kwụsị onye ukwu a ije wee kwụọ ọchịchị. Ụfọdụ si na ego ogbo onye adekwucha ahụ. Onye ọzọ si na akụ edo ezu ụka. Onye ịtọwa asịsịa gịnị na ọ bụ ndụ ka akụ. A sịkwa na uche bụ akpa onye ọ dị analụ nke. Onye nwe n'ebe onye nwere ọ n'ebe. Onye nwe n'ebe ọ dị m onye nwere ọ n'ebe. Onye nwe n'ebe na-asọgbu ụwa nwa karịa ya, mana onye nwere n'ebe na-afụfụ ụwa akpụgo ya isi. Onye mụta n'ebe na nwa ya kwere anụ ife, mana onye mụrụ n'ebe ọ bụ na chi ga-enye ya ma ncha. Onye arụ dị mma na-akwa na chi ya kwere enye ya ego, mana onye arụ adịrọ n'ebe ọ bụ na chi ga-enye ya sara ike. Gwa m oge ga-esise n'ụwa ụwa dịzida mma. Gwa m oge ga-esikwa onye ukwu wara ije gbagwo gị ije. Ehe, ọbịa. Ụfọdụ si na ego bụ okwu. Ego bụ okwu bụ afa nke na-asọnarị Igbo. Onye Igbo asị akụ ezu mkpa. Akụ ezu mkpa bụ afa nke na-asọ ya ka nri. Mana onye Ita si na ndụ ka akụ bụ afa nna na nne ya. Oyimigazi egwu nwa ịmalụ nke karịrị mma, maka na uche bụ akpa onye ọ dị ọnyalụ nke. Nwanne m ifuku ụwa si adị. Nwanne m ifuku ụwa si adị. Nwanne m ifuku ụwa si adị. Akụ ya bụ ụzọ akụ ya bụ ọrụ. Nwanne m ifuku ụwa si adị. Nwanne m ifuku ụwa si adị. Oyi m ifuku ụwa si adị. Akụ ya bụ ụzọ akụ ya bụ ọrụ. Ikeli ọnwụ mechasị. Mechachasị ebe niile o mee ka ọ dị ndụ. Eweli a na-ama atụ. Maka a sị na ife onye na-eme ka eji elotie. Onye nwe n'ebe onye nwere ọ na-akwa ya. Onye nwe n'ebe dị m onye nwere ọ na-akwa.
ya oniku wa gwụgwọ eze nwoke n'ife eze ga-ebula ego ya oniku wa gwụma eribunye nye bụ ego n'okpere ma larụla maọbụ nke nna naanị nke njeli nri eribunye nye bụ ego n'okpere ma ezu ike maọbụ nke nje naanị nke njeli agwa onye nwe n'ebe onye nwere na-agwa onye nwe n'ebe dị onye nwere eze onye ọ ga-adịrị mma eze ga-ebule ego ịdị mma ike ri ọnwụ yọkatakwa n'ife ọ bachasị ọgaranya niile ọba mesịa mpụ ome oluka onye ka mmadụ zitalịa ozi na ya abịa ọgụ mesịa yọba ife onye nwe n'ebe na nsogbu ụwa nwa karịa ya mana onye nwere n'ebe na afụfụ ụwa akwụgo ya isi onye mụta n'ebe na nwa ya kwere anụ ife mana onye mụrụ n'ebe ọ bụ na chi ga-enye ya ma ncha onye arụ dị mma n'ebe na chi ya kwere enye ya ego mana onye arụ adịrị n'ebe ọ bụ na chi ga-enye ya sarụ ike gbamoga ga-esise n'ụwa wadịzide mma gbamoga ga-esikwa onye ukwu walite ebe ọjije egwu dị ya ya gawa nwekatazi ma ọ nwere oziwa ayọ dị ife yọkatakpọnụ wee jelue na besi ịma na asị n'ebe nwatakịrị na-atụ otu ife ụtụtụ oje ebe a jege n'anya efifi oje ebe a jege asọ nwa ngọngọ kpaa ụkwụ na ma n'onwe mgbede anyasị ezigodi ozi esi ebe a gaba anya bụ ozi ka ọma n'onwe ebe ọ ga-atọ ụtọ ọzọ ọ gwapụrụ na ike ndị ọnwa nna bụ okwu ụmụ ya ka ya mechachasị nsogbu bịalịa jekwube eze agụgụtị a jekwube eze nwanne m ifuku wasade nwanne m ifuku wasade nwanne m ifuku wasade ifuku wasade agụye buza agụye buo nwanne m ifuku wasade nwanne m ifuku wasade nwanne m ifuku wasade ifuku wasade agụye
akụye bụ ụzọ akụye bụ ojakọtasia na be eze n'owe elu ofu mbọsị ojekwute eze ka ya na ndị otu na-akpa nkata na-atụnye okwu ọnụ. Eze wee netịpụ anya fụ ya gbajuo onwe si ọ na bụzi okwu ka ya kotere na nya a na-emenyelu nwoke ma bụ ike ili ọnwụ maka na ya amakwue oge ezi dị n'ụkwụ ụkwa wee banyezie n'ụlọcha ga-ebute ofu akpa ego wee bunye ike ili ọnwụ si agburu na ba ụfọdụ si na ego bụ ọkụ bụ afa nke na-asọnarị onye Igbo asị akụ ezu mkpa bụ afa nke na-asọ ya aka nri mana onye Ita si na ndụ ka akụ bụ afa nna na nne ya onye migasị egwu nwe malụ nke ka yi n'uche bụ akpa onye ọdị ọnyalụ nke nwanne m ifuku ụwasị adị nwanne m ifuku ụwasị adị nwanne m ifuku ụwasị adị ifuku ụwasị adị akụye bụ ụzọ akụye bụ nwanne m ifuku ụwasị adị nwanne m ifuku